ekwe na-akpọ onye ka o si eme. Ekele m. Ọ dịkwa ka eke tie ADC, African Democratic Congress, n'otu ndọrọ ndọrọ ọchịchị anọ ndị ọzọ bụ AP, Accord Party, AA, Action Alliance, APP, Action People's Party, na ZLP, Zenith Labour Party, site n'ikpe Justice Peter Lifu nke nnukwu ụlọ ikpe Abuja kere ụbọchị 15 ọnwa isii afọ 2026 banyere akwụkwọ otu jikọrọ ndị jebere ụlọ ọgbakọ n'ala anyị gbara n'otu ndọrọ ndọrọ ọchịchị ise ahụ ekwesịkwaghị ịbụ otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị, na nke ọbụla n'ime ha gbara ọlụ n'ihe ndị iwu ọchịchị ala anyị chọrọ maka ịbụ otu ndọrọ ndọrọ ọchịchị na nnaka amaokwu ya nke 225 bụ inweta otu ụzọ n'ime ụzọ anọ n'akwụkwọ nhọpụta vootu niile a tụrụ n'otu steeti n'ala anyị n'oge nhọpụta maka ọkwa onye isi ala, inwe mmeri maka ịbanye n'ọkwa ọchịchị maọbụ ije ụlọ ọgbakọ etiti nke steeti ma nke gọọmenti ime obodo n'oge nhọpụta maka ọkwa onye isi ala anyị nakwa na nhọpụta ndị ọzọ. N'ihi ịkpọ ọlụ ndị ahụ, Justice Lifu kpebiri ka ha bụ otu ndọrọ ndọrọ ọchịchị ise kwụsị ịbụ otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị, wee tụọrọ INEC bụ ụlọ ọrụ na-ahụ maka nhọpụta na Naịjirịa ka ọ kagbuo aha ha bụ otu ise n'akwụkwọ ya ma kwụsị mmekọrịta ndọrọ ndọrọ ọchịchị n'ụdị ọbụla n'etiti ya na ha. N'ikpe nke nnukwu ụlọ ikpe gọọmenti etiti kere n'Owerri, ọ gwara APP, Action People's Party, gaa n'iru n'ịbụ otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị. Maazị Peter Abang bụ onye nnukwu ọkaiwu n'ala anyị bụ ọkaiwu otu APP kwuru na ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị nwegara mmeri na nhọpụta n'ụdị ndị ya bụ otu ji bụa onye isi oche gọọmenti ime obodo nakwa onye isi oche gọọmenti ime obodo ma na-Abịa ma na Nasarawa steeti, n'udo tozuru APP ịga n'iru bụrụ otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị. Abịazịa ka o si gbasata otu ZLP, onye isi ochie bụ Dan Nwanyanwụ kwuru na amarala nnukwute ụlọ ikpe nke Justice Lifu na-ekpe ikpe na ya maka ikpe na-agbagwoju anya. N'okere ya bụ ikpe ka o si kee ya, ọtụmasị ya na ndị ọkaiwu lụtara ya na nnukwute ụlọ ikpe Court of Appeal gwara nnukwu ụlọ ikpe High Court sere aka na ya bụ ikpe ụbọchị 22 nke ọnwa ise afọ 2026 tutu rue n'oge a ga-eleba anya na ya bụ ikpe ụbọchị 27 ọnwa iri afọ 2026. N'ihi ọjụjụ nnukwute ụlọ ikpe High Court Abuja jụrụ ka gọvanọ Ademola Adeleke chọrọ iji aha Accord Party zọnwa ọkwa echi Ọshun steeti isonye n'ikpe
ka ga-akwụsị otu ndọrọ ndọrọ ọchịchị ise ịbụ otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị ka ọ na-agaghị akwụsị. Ọ gbara akwụkwọ na nnukwute ụlọikpe Court of Appeal mere ka ya bụ ụlọikpe nye ikike ka nnukwute ụlọikpe High Court sere aka na ya bụ ikpe tutu ruo mgbe ya ga-elebi ya anya ụbọchị 27 ọnwa 10 afọ 2026. Otu ADC wee kwuo na ya enweghị ụjọ ma ọlị ka ụlọikpe ọ ga-akwụsị ya ịbụ otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị, maka na Honorable Leke Adejide bụ onye ụlọ ọgbakọ House of Representatives bụbu onye isi oche okpuru ọchịchị Yagba na Kogi steeti ma bụrụ onye otu ADC tutu rite n'ime izu ụka ole na ole gara aga. Ihe banyere ADC abaa na ọ bụrụ na ngwa ọ bụrụ na ụlọikpe ahapụgodo ADC ịga n'iru bụrụ otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị, kedu maka akwụkwọ INEC gbara na nnukwute ụlọikpe Court of Appeal wee megide ikpe Justice Umar Mohammed nke nnukwute ụlọikpe ọzọ na Abuja kere n'ụdị na INEC enweghị ikike ịhapụ ka o si dị n'iwu ọchịchị gbasatara nhọpụta n'ala anyị, jiri aka ya nye otu ndọrọ ndọrọ ọchịchị oge maka iwegotara ya aha ndị otu niile nakwa aha ndị niile ga-azọ ọkwa ọchịchị. Ka e were na INEC ekpegbuo, ihe ọ ga-apụtara ndị otu ADC niile bụ na onweghị onye ọbụla n'ime ha ga-azọ ọkwa n'afọ 2027 ọsọgodo ya bụrụ na ọbara otu ndọrọ ndọrọ ọchịchị ọzọ. Ọ bụ ihe a ka odogwu nwoke na ndị a gara ya dị n'ayị ya Peter Obi Okwute ọ nọ na ndọkwu ọnwa baa NDC, Nigerian Democratic Congress. Abụ m Chukwuma Ogbonna. Daalụ maka isonyere anyị n'ozi ugbo nke taa, ma mee ka mmata ka isi hụ ya n'ohere like maọbụ comment. Elozonakwa izigara ya ndị ọzọ.